na my place ka ya for empowerment ebute okporo akpụ ma akpụ okporo yo bujisie ya were mee empowerment na emiri ya na Anambra epeti ka ịbịakwa ọgbanyekwa ọkụ afụnụbego m ka na onye Anambra ga-aka obi buru akpụ ama na ndị ugwu Hausa na-ebu sugarcane eji eme empowerment ekere m baro ekere m akpụ enwere ihe merunu tupu nke ahụ aga m akpọbatagodo onye otu m ka anyị tinye ya ọnụ ya bụ epetike epetike onye nke m ekene gị deme epetike achọrọ m ka anyị kụọ ọrụ ofu onye aka anyị kụọ onye bụ aka agwazi gị ihe anyị ji chọọ ka anyị kụọrịa aka onye anyị chọrọ ịkụrụ aka bụ Honorable Amobi Oga nyawa na-anọchite anya Isukwu atụ ụmụnnochi Federal Constituency na ụlọ omebe iwu na Abuja ngwa ka anyị kụọrịa aka ọ dị mma ihe anyị ji kụọrịa aka bụ na ihe o wepụtara o ji eme empowerment nke ya ọ dị m ka ọsọ ofu nwaanyị ya bụ Natasha bụ onye Natasha bụ senator mana Natasha bụ ofu onye m furu nke ka kabigi oke n'ụdị ihe gbasara empowerment ndị politician na-eme ndị politician ndị be anyị na-eme empowerment na oruo mgbe ahụ ebute ntabute imo wee nechazie nke ya ma obi ọga wee bụrụ na ọ dị ka ọgbara overdose maka na ihe o butere ka nkụ ama m ka ọ na-emegbu ya emeo ama m ka ọ na-eme ya afọ niile ka ọ na-eme ya ihe na mana ka m bugoro ụzọ dị epetike tupu ekwuo m obi m maka na enweghịzị ịkụ aka egbukwa m obi nke m epetike ka ihe fụrụ na ya bụ empowerment ka ọ gịnị ka m ga-akpọ ọ vote buying ka ọ gịnị ka m ga-akpọ ọsọ ya bụrụ planet buying ngwanụkwu onye ikpechakwa ka mkpe Naijiria kwuru Honorable Amobi wee tụọrị ọ bụrụ ndị ala Lagos asị chachacha mpa ụmụ ka esi eme etu ọmacha ọwụzọ ụkwụ na ama n'elu inid ha ncha niile ịma ife gbanụgharị igbo datna vidio anyị tinyere ha this video ka ha fụ empowerment this man meru my senators na Anambra State fana atọ na House of Rep niile get together emebe half ya nwanne kwuru na ihe na-eme ihe kamera bịa anya here anya can you see kwuru na ihe na-eme ihe awụghị manufacturing company ọwụ manufacturing company dị ihe awụ be Honorable Amobi Oga member representing the Super ụmụnnochi Federal Constituency ọ ya dị ihe ngwa bịa la anya ihe awụ machines Opurobios Igwe Jenga ihe ọbụgodoro ya bụ na ọ the same House of Rep ka ndị nke m na-eje ka ọ na-abịa elu Abuja ụfọdụ eje na-eti akị ma ọ na-achọ ife ịmam ha n'azụ ụlọ onye nke a wee na-eje House of Reps because na ihe o wepụtara na empowerment ye ka m na-ajụ my senators put together for 8 years combined ha nche enweghị ihe damanụ mere 8 years ka 4 years ka ha na epetike ịbịa agụgụ ndị 18 ha na-ema 210 onye jepụjekwa ọzọ a Nigeria na-aga ụfọdụ anọgo 24 years mmadụ okwu ka 8 years ya ka ọ dị ite aka ha nche niile ha mere ihe dị nwa amadi nwere so ọ bụrụ na osi na vote buying ndị nke ọzọ ọchịchị buying ka ha na-eme na my place ka ya afọ empowerment ebute okporo akpụ ma akpụ okporo yo bujisie ya were mee empowerment na emiri ya na Anambra epetike ịbịakwa ọgbanyekwa ọkụ afụnụbego m ka na onye Anambra ga-aka obi buru akpụ ama na ndị ugwu Hausa na-ebu sugarcane eji eme empowerment ekere m baro ekere m akpụ ife nna ichegoro ka eke again bụ na Anambra banika ụmụna m ihe banika ede akwara akwọ sie ya ha ya ekekwe very soon in fact ụmụ onye Anambra kere ivu ezigbo ọgụ ma ọ shovel ihe a na-eke na Anambra abịa n'ọgịnịsị ọgịnị dị ife o nwere mgbe ha na-ebutebu mgbe ndị PDP that era a na-ebute Siana ya eji eme campaign ụfọdụ ịmana ya ebute Siana niile etu brand cha ya etu ọ dị na-agbachacha ma paaki ya ekeza chirikichi ndị ya ebu ụfọdụ from that place ọmụkwe start ha gotere refurbish
refurbish bụ no Nigerian use agbachachara later because dị nke engine ọka ka eji bute tibi n'ime omekwe start mma ntakwa hụta maka mgbe ụfọdụ emechaa kampen ndị ebunyere eburu ya na ya bụ ka ebutere ha nke a ga-ama na eji emecha ha na kampen adakarị 2-3 months emechaa ya ihe ọbụla gị mana iwu ọbụla ihe ebute to avoid ịmụwara ụdị nke onye nwụrụ anwụ ife ọnwa ọ bụghị onye nwụrụ anwụ zef ebe si n'ụtọ Ifeanyị Ụba ogwugo mana anyị ka na-elota ihe na ya ụdị ụmụrụ ahụ ọ mara mgbe ahụ ịmara ọ malite n'ụla mana ihe nchọ ka ịmana m these people now na-ebute ngwongwo moto nwụrụ anwụ buru onye mmadụ inwe mmadụ agwọ ndụ gịnị ka ịchọ ka o mee from that day nwunyere ya onye ahụ ka onye ahụ ya nọgị na mekaniki ịbụ gọọmenti anyị gọvanọ Obianọ nwere mgbe o butere moto ndị ebi ndị polisi refurbish penti chacha deten weta eburu ya gwada amaracha elu na ụtụtụ echi niile ndị mekaniki kwụọ na line ka e wee start dị moto o nwere ndị pagidere na mekaniki ọchịcha rituo maka dịka m kwuru na mbụ mụ na Amobi mụ na ya afụbekwa m anya na mbụ ikekwa ọ bụ na m afụgo ya bụrụ nọ na mmemme ọ na TV ya bụ na enweghị ihe o mere m mana ihe m na-ajụ bụ nke mbụ bụ na ndị be anyị na-emegbu empowerment ụmụ ndị be anyị na imekwana echefuona m afọ Igbo nwoke ahụ obi South Africa I hope na ndị xenophobia akpataghị aka ya bụ nwa amadi onye Imo steeti onye mpaghara gawe n'ebe ọlụ enwere empowerment o mere one day ọ da-azọ ọchịchị ha ga-eme ka etu nchi chefu afọ Igbo nwoke a ọ da-azọ ọchịchị enweghị ihe ọ na-azọ wee buru ma ebidoro akpụ ji ede ihe ọbụla bụ ihe a na-eri eri nke ahụ dịwagara iche ewu ehi injin eji akwa injin eji machine motorcycle then gazi na moto kwachara moto enweghị ụdị a na-ebuteghị mbọsị a njụọ ya si ya nwoke m ka ihe ị na-achọ ịzọ gwa anyị eziokwu ọ sị m Ugwumba na nnukwu na ya pụtara ịzọ ọchịchị n'afọ 15 na-abịanụ mụ mara na ya bụ onye asị na ya na-eme ya maka na ya kpara mgbeghe wee weta ego kịta wee sị ka ụmụnne ya sori ka ha soro eri na ofu onye ama mgbu na-ehita ya kpọọ onwe ogbehi ya bụ na anyị na-emebu mbụ ọ bụ tata ka ndị be anyị meworo ndị be anyị na-eme onye agha na nwanne inweta ego ụmụ ndị na-ebunye nwanne nwoke na-ebunye ụmụnna anyị ehi afọ niile ugboro anyị ehi afọ niile ugboro anyị ofu nwanne anyị nwaanyị bụ fọma AIG emekwana ya kịta afọ niile ugboro anyị ehi ka ụmụnna wee soro na-eme ihe na ya bụ na ọ bụrụ na onye politishan pụta mee ihe na mma nkụrụ ya aka kụfego oke ọ kachasị na o mee ya towards election time ọ vote buying ka ọ bụ obi na-egbu m ka m kwuo eziokwu gọọmenti bụ ụnụ ka isi na a na-ebu n'ofu ehi ọ na-egbu ofu ehi mmadụ ihe m na-ekwu bụ na onye nweta onye ụmụnna si ngwa soro rie na ọ dịbụ anyị n'ọbara dịka ndị Igbo mana ọ bụghị na mmadụ pụtara na-eme vote buying ma ọ bụ nke anyị kwuru okwu kịta na mmadụ na-ebupụta si ya na mee ihe na ihe o gotere ọ bụghị empowerment ihe o gotere bụ moto ọ ga-eji mee election ya bụ ọ bụrụ na o ruo mgbe ahụ fuel gwụnahụ moto n'ụzọ ma ọ bụ enwere ihe mere ya bụ moto nke ahụ gbasara ya Ugwumba kelee onye Enugu megoro vote buying ma ọ bụ empowerment half of onye nke a megoro adị m ekwu ma onye ahụ o mere half ma o mere kwọta ihe ọbụla politician wetere dash n'ihu election bụ vote buying maka na ọ nọbụ anọ mgbe e tinyere ya ka ihe ọ na-eme ekwukwuru m ihe ikwuru mgbe na-asị gị ikweghị maka gị ka ị na-ama njikọta kwubu ekwerekwe oke na ibu na Anambra nke anyị onwebeghị onye mebe vote buying karịrị most times ọ bụrụ ike ọkara nwụrụ anwụ a na-ebunyekwa akpara isi o ruo December ọbụla a na-ebunyekwa akpara isi ihe a bụrụ bagin ifunara rice before ejikọ mpụta mmadụ ebidogo rice mgbe butere enata ewee emeshọ ya ọ bụ na half bụ okwute half bụrụ rice emesiri ụmụ kịrịkịrị chaf ya ọ bụghị dị nọ current rice Abakaliki rice 1970 rice a na-abụghị ihe iburu ya n'ọbụ gị ụmụ ọtị onye abe gị chichife na ụtọ eto ọtị na-agbagharị eto na-awọnda na ọdị bata be gị ma ọzọ wara mpere na fancha niile bụ ha mụrụ ụkọrọ mana mbọsị Ebuka Ọnụkwọ kwara mama ya o bunyekwere m akpara rice one dịka ụmụ obere akpara rice rice ahụ tọkwara ụtọ ị na-ekwu politician a na-ekwu politician na-ekwu Ebuka Ọnụ Ebuka bụrụ politician Ebuka bụ philanthropist ka anyị kpa nkata politician na-ekwu mana Ebuka na-abanyekwa sineti kịta chọrọ ekọnọ ji ịzọ oje keta rice
no ihe na-ekwu bụ na ọ bụghị mmadụ na-eke rice na-eke na mgbe o keri o wee politician nke Ebuka bunyere m na ọ dị mma mgbe ọ politician ka ọ bụ no ọ kwado ma ebidogo kpawa nkata eme ihe na ma ihe na-ekwu bụ na ọ bụghị mmadụ niile epụta ga enweghị ihe ị ga-ekwu kịta ekwute m na rice niile bụ rice adịgboroja so ihe ị ga-ekwute m ga-ekwute gị bụ na abịa sị gị na ekeri 20,000 bags mana 20,000 bags aha bụ 4,000 bags ebutere gbaa na obere akpa ndị 5 kg mana ha niile akpa bụ akpa of course akpa bụ akpa mana ihe na-ekwu biko onye abịa na ghọrịa anyị ihe ọbụla i meriri n'ihu elekshọn na ịfụrụ m ebe m na-eme na Isigbo Ugwumba nwere nwambọ nwee ṅụọ mbọ o elekshọn bayin sikụkwara ndị na-erute aka ọzọ bụ matakwa na ihe ha na-aga Abuja abụghị ịga keta ego eji eme empawamenti matakwa na ihe ha na-aga bụ imebi iwu nọ na Naijiria kpọdoro isi na ana ka ejizi tọnụọ ndị sinetọ ndị House of Assembly na House of Representative ha bụziere ndị na-eke ego maka na a na-ebunyezi ha ego ha ji aga eme kpenu ka pati a bụrụ ihe na-ewu ewezughị ya ndị omebe iwu bụ ndị a na-enye ha anya ọ bụrụ ndị ụkpụrụ isi ha na-arụ ọrụ ga ruo ha na-ekwu ihe ga-abara obodo uru ọ dị ka ịpụta kịta esi na iso na Igwe's kabinet mgbe ọ bụghị maka ego ọ maka akọ na uche ọ bụghị maka ego iji mana kịta na ọ ghọọna na onye ọbụla na-aga House of Rep eru ha n'ebe ahụ ndị nke jicha afa Peter Obi banye ma ndị nke na-agba ọkada ma ndị nke na ndị nwanne ha nwụrụ anwụ n'Enugu be anyị na-abụ ha rụzie ebe ahụ asịghị my good people I'm doing this one ụfọdụ na-apụtakwa for re-election mana o ruo mgbe ahụ mmiri ga-afa ha n'eze maka na enweghị ihe m ga-asị na ha mepụtara ndị obodo ofu ihe a ga-eji chụtuo mmadụ onye ọbụla na-agara na ịnọchite ndị be ha n'afọ omebe iwu bụ na ọ bụrụ na eruo enwebeghị biil sọpọtụrụ ma ọ bụ mee opozu enwebụbeghị nke iji aka gị weta enwebeghị mgbe a nọkọtara asị na ịkwagidere isi ike eme ha na eruo ebe ahụ onye ọbụla nozi onye minded to shall stand at the end of the day ọ bụziri na ama m na ya bụ ihe na-ewute ihe na-ewute m nkịta bụ na ị na-ekwu okwu ịpas bil o nwere one woman nọ na House of Reps from Oyi na Anambra State I think Anambra State batara na house animal support motion asa ke motion dị ife ahụ ọ sị na amụghọ mana asị support ọ na-emerụ na ọ na-eme so ndị akịta emeta kịta ide na rekọd ya maka eji mee ka ọ dị na rekọd ya na support motion ke motion na support ke maka ọ bụ na-asị na ndị Igbo na-ekpuchapụ ncha niile ke maka ọ bụ na-asị na Oyi Adamawa local gọọmenti na ya bụzi kichin eji ahụ nri ọ support ya so one of them most of ndị na-ekwu bụ they are not going there to represent us, they are going there to represent the money. How many of them batagoro imana na bịa na achọba onye ọbụla na House of Reps or a senator nwere time o ji abịa na ndị be ha kpa nkata ụmụ constituency officer ha na-enwe not only office ọ bata town hall meeting ịkpọ onye ọbụla abịa kwesịrị na pụtaba asị ụmụ gịnị kemgbe ị nọ ha kedu ihe megoro anyị ibudo na-defend onwe gị ife nwere ụbụ psychophants amarụ different between ọkpa ehi na capital B. So ihe ọ na-ekwu bụrụ maka anyị mara proses enwebu na onye ka ji achọ kedu ndị ya eje nwụrụ ọ bụ kịta Peter Obi pụtara kịta ụfọdụ ekwu n'azụ ya ka ha soro ya with way of because amara once a na-atụ Peter tụrụ onye ọbụla ekpokọta aka na ọka wowe ihe n'azụ ebe ahụ ha lụ na ha mara difference between make law na constituency project ụfọdụ just ego ha na je achọ dị so Ugwumba separate those two people from ihe a na-eme and ebe anyị ka njọ bụ ịchọ ndị agụ na agụ boje ha house ha lụ na ha na-azọ were aka na-ekwe ọdas n'aka ihe o ji chọgọ bụ na achọ ndị dị juru afọ onye mara na his meeting before the meeting oje Senate or House of Assembly elu na ihe ejegolawe ya afọ na-eju ana mana most of them unu ekwobe ifu ndị afọ juru mbịara na bracket amada onwe ndị afọ juru na-eje ndị afọ juburu mgbu gari ya gịnị ka ha gatara maka na ị na-ekwu ofu onye afọ juru gụwa mana ini ozu afọ adị eju e nwere ndị ihe ha ji aga ebe ahụ bụ ka ha protect biznes ha ka ha mee ka ọ gbanitekwu ọ na-abụghị ya ụfọdụ n'ime ha ndị anyị so n'azụ onye dịka Oshomole anyị so n'azụ mgbe ọ bụ ihe na o ruo na ọrụcha NLC president asị ka eme ha na o mee ya from governor ọ na senate eme onye emechi ya kịta na mgbe ọ na-erotazi ụdị ihe ọ na-emegbu anyị ji kwadie mbụ
bụ kịta ọ dị ka ya na-akpabi ọ na-eme ihe na ọ pụtazi na-eme ka ọ na-ekwuru ekwu for the masses ọ ya rụgburu chairman APC mgbe ọ na-achị onye ọ bụrụ na ime mmehie ịchọ ka agbaghara ịbata APC so na ụfọdụ n'ime ha ndị anyị tụrụ anya nnu na bụziri ha pụta ha ete adụ na isi adịghị mma n'ukwu ọzọ onye ruo ebe ahụ asị na amakwa m na ụdị ego adị n'ihe a amakwa m na ụdị ịma mmadụ a na ụdị keta oke dị etu arụ onye na-eketezi ọ na-eketara ya na ndị bịa ịfụ na ụmụaka ya nọbụ n'ụlọ anyị niile nọ na-agbabụ bọọlụ mbụ na a ga-ekpozi ha niile ekpopụ obodo oyibo ka ha niile gaa n'ọzụzụ obodo oyibo ka a ghara ịtọrọ ha maọbụ ka a ghara igbu ha n'ụlọ mana ọha nwa bụ ihe mere insekuriti ji ju ebe niile o nwere ihe jụrụ m a na-arụ ọchịmọ maka iwe na-ewe m iwe weghị nnecha ihe na ọ bụrụ nkata ose Nsụka iwuru ihe iwe ji ewe mbụ dat na mmiri tata onye ọbụla bi Lagos sị na mmiri ya batawa na be nwe na streeti ya onye a na-atụ nnukwu asị ọ batara streeti ma ọ batara na be mmiri buru moto ma na-azọ ka adọchigha ya azụ mmiri na-ebugharị iche balon mana nke a na-ejide iche na iwe na-ewe na dawon na ndị na-ekwu isi na Anambra steeti anyị produce go legislators and senators mgbe nwere people like Minaj nke ndị Minaj TV ọ bata na ife that na ọ dị made ife ọ bịara ahụ agaghị eke ihe na-eme bụ ka ife na-aga mma enwere nkeji House of Reps a na-akpa People's General Chuma Nzeribe Chuma Nzeribe bụ okwu si ike na Abuja na okwu ya ha ekwu okwukwu na esi ndị Chuma nwere ihe o merụ mgbe Peter bụ gọvanọ Peter dịghị n'ọfịs niile ka ụmụ ihe ọ na-achọ ka ya approve ore ekwe ha approve ya somebody wee sị ya mana onye steeti gị bụ na House of Reps asị ya Chuma Nzeribe egwu na-atụ maka Chuma Nzeribe ruru otu mba dị n'ụjọ ma na-atụ egwu na onye agbụkọ n'ọdụ kwagasị n'akpụrụ Peter Jemite Chuma kọchagharị ya sị na ọsị my governor ofu ha otu okpa bụ my governor ọsị na ọsị ka ị na-ekwe ya ọ kpọrọ jebe na office the minister ruo ịmụkọ ebe bụ na ijeche n'ọfịs ọ pụtakọrọ onye ọrụ baa n'ọfịs dị minista si minista na ọ na-asị aka echi ọsị na ọkịta ka a na-eme ya na ọ bụ na-eme ihe kịta gị na ana abụ eruo ana minista si mba na ahụ onye ara ka abịa maka ya si biko nye saịn ọya ozugbo jụwasị na ọ bụ na ya chi ya azụ ọ bụ na akwụgbọ that money na anyị na-enwe serious problem ozugbo ka ya kwụ that thing one of them people dị determined people might help registration. People okwu that way. People nwere ọnụ okwu. Ọhụ people ya bụrụ na akwa na azụ senator. Na akwa na azụ senator. Like adịkwa ya people na amata ụra. Maka na ewere ụfọdụ akwụ ma mgbe Ojukwu na ama ụra. Ekwe goje na. Tinye ndị na-ama ụra. Maka ndị Anambra nwere ndị na-ama amata ụra. Ojukwu bụ consider conference ka o jere. Sọsọ wee were ụra marakwa nke. So in next sense what I'm trying to say them yeah, the two it is time I nwa ya that na election ebe kwena kwa ụfọdụ ya vote party ụfọdụ ya vote individual ihe na ejimen and one time onye aga odena ahụ aha banwumba all the certain gba na ọ na-eto jan ebe ọ na-eto jan onye aga odena ahụ aha eje ụdị ọgụ ahụ so na ihe nzọ eke Ogwumba kwuru o nkwado ndị afọ ha eju mana ihe n'anya for people who have been eating before the meeting ka ise ndị nwunye okay nekite ha na-eme na Igbo all the governors na-esogharị on your mandate which stand because ha need more money gọọmenti go n'ọzọ gọvanọ need ne ka iyeri wee nwụọ cheki gọvanọ ị na-echigoro kịta dịtuo na Igbo nke ọbụla dịtuo ọ bụ vegetable eji former governors forum nke nwaghị kwado ha wee fu picture ha nene nsị onye a bụ former governors chere anyị ụfọdụ na mmadụ peri ụfọdụ ifo na gịnị ka ị na-achọrọ ego afọ gịnị ka iji eme at this age onye over 60 kedu ihe ọzọ na-achụrụ ego afọ so ụmụnna ha mekwuzi okwu ndị ọnya mandate which stand na mekwu okwu kedu ka anyị esi wee eso abana Ogwumba anyị amaana ndị lawmakers ihe sokwa ha na-emezi ọsokwa ha kpọdo obodo isi n'ala asụ nkasa n'ime obi eziokwu anyị na-ekwu eziokwu na highest thing fire eme bụ iwe onye oje taa nkata ose ngara enyere ya ka bute ose okay ndị Nsụka nwere ose n'afọ bute ose Nsụka n'afọ ya bụ obikoro tanụ na ihe anyị tinyere ọnụ ya bụ empowerment enwekwe mgbe mụ na-asị onye mmekwe empowerment obunye ihe anyị nakwa ọ wụ eziokwu na ama m na ndị eji eme ha ine n'anya a na-edebu afa ndị a na-enye ya tupu eruo mgbe ahụ women leader o nwere ike ekenye women leader enye friji
enye nka bunyezie ya 10 n'ọzọ ọ ga-aga ike ndị executive Yeah. etu a ka a si emekwa empowerment o. Most of them abụghịkwa nọ ndị ụwa na-atụ n'ọnụ ka a na-enye o n'ọkwa ndị otu ha ya bụ na uche nke m bụ onye ejizina empowerment mana ọ bụrụ na enyekwa gị nwere etu o si fesa na tieti gị na-akpọ uru mbọsị ahụ votu onye dị mma. Aha mbụ Mike Onobu Ugwumba ndị Igbo Epetike ndị Igbo afọ mgbochi dị Chidera Epetike ndị Igbo mana agụghị ọ gwara ụnụ ikpeazụ onye ọbụla nyere gị ego narị ya mana atụna maka na o nyere gị ego tụọ ya conscience maka na ihe a na-atụ maka ego ka anyị ji wee mebie onwezi ihe na-eme na-aga aga na ọ bụrụ na o nwere conscience na ọ bụrụ na ị nwere conscience ndị be anyị kene m ụnụ